ndị ji uche atụpụta atụmatụ abụrụgo ndị a gwara ka ha werezie ọnọdụ dịka oge a wee na-akwalite ezi ọrụ nke ya bụ ngalaba site n'isi ya wee na-akwalite ọnọdụ akụnụba nke Anambra steeti. Ngozi Obileri wetara anyị akụkọ a. Dịka Comrade Onyenji si kwuo, Anambra Creative Week nke mbụ na mbụ bụ nke a ga-eme n'oge na-adịghị anya, ebe a ga-anọ kpọkọọ ndị niile ji akara aka ha nwere eri nri, ọtụtụ ndị ọzọ, bụ ebe ha ga-anọ wee kwado ọnọdụ nyegara onwe ha, kparịta ụka, nwa aṅụrị, ma cheta na oge emepere Solution Fund City bụ ebe Gọvanọ Soludo kpọkọtara ndị dị otu a dịgasị iche iche, bụ otu ụzọ o si wee gosi na ihe gbasara ọnatarachi ime ejije na ịkpa ndị mmadụ amụ bụ ihe ọ nabatara nke ọma. Onye ji ọkwa Senior Special Assistant nyegara Gọvanọ Soludo maka ileta ndị mmadụ anya na mkparịta ụbụbọ bụ Maazị Bob Manuel Udokwu kpọrọ ndị ahụ ka ha jikọọ aka ọnụ bụrụ otu ma kọwakwa na akwụghọ ibe ha n'azụ maọbụ ịkọta onwe ha bụ nnọọ otu ihe mere ha ji alaghachi azụ na steeti a. Onye ji ọkwa dịka Managing Director nke Anambra Broadcasting Service bụ Maazị Chris Molokwu chọpụtara na ndị ahụ na-eme ejije bụ ndị a na-ewebu ka ndị amaghị ihe ha na-eme, bụ nke ọ kọwara na ọtụtụ n'ime ha abụghị eziokwu na otu o si dị. Site n'Awka, abụ m Ngozi Obileri.